Osibunne no kwani onya we na be nne ya, which is ebe papa ha rental apartment we bili. Di ebili na nke nwanne ya nwanyị. Ha na afuzi onwe fa. N'ebe a ka ha nọgidelu papia na mamia we decide ya. We decide ya na fa nọsigo Lagos na fa chọzale na ndịda Janọlụ. Ha wee si oke na ha ga-apaki ka ha nabazi na fa akago nka. So mana o nwere ego ugwu nọfọdụ n'elu ebe fa bi, which ebe ya na ụmụaka bi. Ha hapụzi alụfa the remaining months of ọnụ wee naba. Ya na ụmụaka biziele ebe afọ. Di join kwazi afa fancha niile bịala ebe afọ. Osibunne ya wee bido wee lụbakwa. Ya lụlụ gbogo, ya lụlụ gbede. Nwoke chọọ n'ife ị ga-eme, okpelu gbogo. Okpelu osimu na the worst thing nwere ike ime gị n'ụwa abụrụ ịnụta dị ajọ di. N'ịnụta ajọ di na-agba mbọ n'ịdụ lucky. Mana ịnụta di du lazy, di enwere ife ọ chọrọ ịlụ, n'ọnọla na ka ị na-enye ya nni. N'ọnya bụ the worst. Ụmụ na-ese ka a na-azụ sọsị ya. Ụmụ na-ese ka a na-azụ sọsị ya. Osibunne. N'ihe a ka a na-ebighegide aka ya bili gbogo, ya bili gbede. Olu one day di nọgide pụtasị na omede ya na ya na-abọbi. Na omede ya na ya na-abọbi. Na mgbe ha bibu izizi o. Na nwanne di so ha bili o. Nwanne di nke nwoke na nwanne di nke nwaanyị. Plus ụmụ na-abụ ya mgbe a mụtara ụmụ na-abụ. And di na ihe ya na-enye nni o until ụmụaka bido na increase. Afọ ịghọtago. So back to ihe na-akọ before we cheta nke a. Di wee si na omede ya. Na omede ya bụzi onye melụ na ya da-akụta ife na ya na-akwụghalị na ya sị na ọ nọ n'ọgba nje na o melụ nna. Wee duru ya wee pụọ wee jee mebe ekpele mesie. Onye ekpele nwaanyị anya na kịta agwa anyị maka ya di edujelu omede ya na ya wee si na ya ga-akwụ 30,000 a ga-eji wee mee ekpele. Ya gụọ 30,000 nye di ka udo wee do maka na ife a na-achọdebe bụ onye ga-enyeli aka wee zụọ ụmụaka. O wee jee mebe ekpele mesie. Nwaanyị ekpele libe nke afọ lisie. Wee tọnụza wee si die na nyanwa na dimede ewegolie tinyekwuo na ọgbanje na-enyi ya nsogbu. Nyanwa bịakwuo ka ya wee si ọbụla ala ka unu na-arịọ unu akpọkwana ihe afa. Ịghọtago? Ọkwana ya. Ọ na-agakwa die na-akwụgharị na-achọdebe sọsọ excuse ọ ga-enye. Na-achọdebe sọsọ ebe ọ ga-agọnye aka na ife anwa bụ nsogbu ya. Instead ọ ga-achọ ife ọ ga-alụ. Na o nwere mgbe ya enyi ya nwoke na-ebunye ndị mmadụ moto. Ịghọtago? Ya wee jekwulu this guy wee yọbịa sị ka ọ panye di moto ka o wee nwee ike wee nwee ife ọ na-eme. Di ejesi n'azụ jegwa ya sị na ya dịrọ interested. Osibunne ike kwụlụ ọtọgwu ya. So ka emesialụ nke mede anụnwa ya sị ha akpọkwana ya afa. Ya wee kulu nwa wee na be nne ya. Maka na onwero na onye nwere ịnya na jeyọta nwanne ya nwoke mami ya papi ya ihe a ka a na-eme. Ya wee na wee mesie ife a na-eme na village. Wee na-anata na ha gbalịa flight. Na flight ahụ ka nọ na o nwee one person si biko ka a kudoli ya nwa. Ọ bụrụ na ọ nọ ọyọ ịmagolu mmadụ na-abọ gị na ya na-abọ nọ o wee kudolo gị nwa na flight. So ka this person kusiela nwa afọ ya wee lute Lagos di bịa bulie fa wee na nwa wee bido na-ebe akwa. Na-ebe akwa, ọ na-ebe akwa na-ene anya one side. Ndị mmadụ wee na-asị ya kedu onye kulu nwa? Na ị ga-agbakwana onye gị na ya na-abọ ga-anọkọ na seat na ihe anụnwa ịghọtago. Ya wee kulu nwa ya wee mebe ekpele mesie. Wesị na o nwere ife na-eme nwa n'ịmago na ụmụaka o nwere ike ọ bụla etu ọba flight ịmagolo ụdị ife anwa ihe a ka a kwụsị. Di wee sị anya dote nwa ka edulu je na nke nwaanyị ekpele afọ na di ese ego. Okpelu ushi ụzọ okpelu si ụzọ di ama na-akwụghalị. Ya wee sị ya mba na edukwana nwa ya jee anywhere na ya chọrọ. Ya eji nwayọ na-emelu nwa ekpele. Ya wee kuse nwa wee sị ka ya bịakwa ka ya jee gonyite ife. Ka ya jee gonyite ife afọ ozugbo ya na-atọfu okwu di ekulu nwa ya na-abịa nwaanyị ekpele. Ife famelu nwa na ya mụrụ. Ya wee jese bata na-enwe anya enwe ya na-acha white. Wee na-esi ụmụ kandụlụ na ụmụ ihe a niile na-esi.
ya wee tie wee jepụta bọket dọba wee gbanye mmiri wee tie nnu wee saba nwa ya alụsasịa wee were olive oil tebe nwa ya wee kpebele nwa ya ekpele wee kpesie ịmagoro ihe a na-ewute ya wee na-asị die na o nwere right idu nwa ya wee jebe ekpele etu o si wee dolu med jebe without agwa ya na o megodie na nyanwa wit ụmụ ya nyanwakwana ya nwa wit ịmagoro the thing na-ewewu na ya mara ife a ga-eme ebe di ya nara n'ihe a na-ekwu ya wee jebe na nke data ụmụanụ wee luo wee sị dị ụmụanụ ya biko ya ji chukwu ayị ya na di ya na-eme ihe ha na-eme ha emeketakwana ya bata na ụmụ ya na di ya nwere right ịkpọ nwa ya kpatala gị without agwaghị ya apụ ịghọtago ihe a ka aka na-ekwuzi ịmago na atọfe iwo ya na-ekwu ya bidozie kpebelụwa ekpele ịmagoro na akwa na ha na-asị ha ihe ọbụla ha mere nwa ya ịmagolo ụdị ha anwa na o nwere ife ga-eme nwa ya ọkụ ebunkwelu n'ụlọ ekpele nwa from nowhere. Instead nwaanyị ekpele ga-etibe mkpu chọba ihe ọ ga-eji wee gbanye ọkụ nwaanyị ekpele atụkwara ya ọgụ ka e wee zọba n'onwe ya ka a na-azụ onwe ya di esi n'ime ụlọ gbapụta tie aka ọ dụzie dị nyanwa ka a na-achọ itigbuwe ọsọntị na ya mụrụ ife badis guy n'isi ji ya etiekwa aka fana atọ wee kụba ya ife wee kụgide ife wee dọkasịchala ya akwụ ya gbu ya ọtọ di na-anụ ya na nwaanyị ekpele na di nwaanyị ekpele na ife fakọrọ ya that day nya ife a na-akụ mmadụ na-ese ka aka ọsọsị ya dọkasịala ya akwa di ya sokwa wee tie ife maybe na ife mmụọ nsọ gwa afa maka na akọgidezi ọ na-asị nakwa agwara ya na med tinyere nke ịkpagoro ụdị ha anwụ ọsị m nne hey in fact na bọsafụ na obi gbawara ya wee kpọọ ndị be ha ọsị m nọ mgbe akachukwu na-adị aka na ntị hapụ this marriage mami ya wee yọbịa tie kpọba ndị mmadụ wee yọbịa ọsị m na bọsị afọ na ife ndị mmadụ gwalụ die ya na family akaje iwe niile nụlụ this case ya na-agwa anyị na onwere ifefe agwara ya ọfọ ha kpọọ onye ogbe were okwu wee saa anya arụ osieto ụdọba isi lụgodu na nwunye gị mere alụ a na-etie ife iwere aka gị tinyekwuo wee tibie ife isikwa na isi dịga mma biko ntụma ị ga-egbobe egbobe ọ bụgodu na ịma mgbo kedu ife ga-eji tinyekwa aka wee tibe nwunye gị ife hey ọsị m ọkwana mana ihe a niile akwasị fanya gwa mami ya sị anya dịbekwenu ya biko maka na ndị mmadụ akpọbago mami ya na-ayọ nyeyọrọ ugbogo maka fama na parents ya nwere strong ihe a n'ebe ya nọ kedu ife a ga-eme ya na-regret ya luo tata because na ebe afọ ka akalịsị mba hapụ this marriage ya gwalụ wee gbaghalụ di ya ọsị bụ nna ọkwana na fabi n'ụlọ papi afọ until one day ya wee si na step na-agbalata wee daa wee gbajie ụkwụ so fancha niile wee soro wee naba village yọtago ije gbadi ụkwụ no from there ka ha nọ wee nweta onwe ha na village